Cease your fire! Cease your fire! Cease your fire! I will tell you one thing today. If you hold this gun, somebody with the GPMG on ambush, you get him down. What is your message to all these criminals, kidnappers? The forest guard is coming. And they should take off. Oh. No room for them in the bush. No room for them in all country. You are a kidnapper, you are staying in the bush. You are flying to go into kidnapping. Just have change of mind or you leave any good state. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke na-efegharị kamgbe dịka mkpụrụ ụbọchị abụọ ma mkpụrụ ụbọchị atọ gara aga bụ ihe onyonyo si na steeti Enugu wee na-apụta. Ihe onyonyo na-egosi ụdị nkwadebe na mbọ nke aka na-achị ya bụ steeti Enugu bụ His Excellency Gọvanọ Peter Mbah na-agba n'ihe gbasara iweta ezigbo ọnọdụ nchekwa na ya bụ steeti. Anyị ahụbuola ihe onyonyo na-efegharị bụ ihe onyonyo nke a na-egosi nnụnụ onyonyo bụ nke ama dịka drone n'olu bekee nke ya bụ aka na-achị steeti Enugu gotere ndị ọrụ nchekwa enwere na ya bụ steeti. Ma ihe onyonyo ọzọ anyị ga-enyekwa anya na ya ebe a bụ ihe onyonyo na-egosi ka ya bụ Gọvanọ Mbah si wee kwado ndị ọrụ nchekwa ime ọhịa bụ ndị ama dịka Enugu State Forest Guard n'ụdị egbe azụnyere ha na nke ikpeazụ a ha wee chụwa ha bụ ndị omekome bụ ndị bi n'ime ọhịa ọsọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee na-aga bụ ụdị nkwado na nkwadebe nke ya bụ aka na-achị steeti Enugu bụ Gọvanọ Peter Mbah nyere ndị ọrụ nchekwa ime ọhịa na nke ikpeazụ a. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Eso ya. Vamos a comenzar. Hadi Leon. Governor Peter Mbah just equipped them now with better weapons that will dismantle any kind of kidnapping, any kind of kidnappers in Enugu State. The governor just launched some security drones, and now we're talking about better weapons. Look at machines. Cease your fire! Cease your fire! Cease your fire! I will tell you one thing today. If you hold this gun, somebody with the GPMG on ambush, you get him down. Once you hold this gun, family, the enemy is at in the front or side, left or right. If you not over, you carry Odechi, that person will go down. This is not, you not go school.
Once he move, he move. He's coming. Enugu State Forest Guards, and this is what Governor Peter Mbah is doing, equipping them. In fact, look at the weapon they have. This weapon will displace any kind of weapon. I mean, in the bush, they are here. Look at Anekunke Peter Mbah Mereme, One Mekwozo. So. You are a kidnapper, you are staying in the bush, you are planning to go into kidnapping. Just have change of mind or you leave Enugu State. Because these men are going to destroy you. It's the promise of Governor Peter Mbah to rid Enugu State Forest. This weapon doesn't know Odeshi. Don't know Odeshi. Anybody say you get Odeshi, may come well go behind. So any Odeshi gets the thing, he gets the sham now, sham. This is machine. There's no two ways about that. Pam! The parents should go and advise their children. When anybody born bad child, no say he born bad child. Advise them. Say now, I better go leave these people alone, you know, feed them. So as it is now, the government is on them. The Excellency is after them. There's no room. akwa ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ya bụ aka na-achị steeti Enugu daalụ ọlụ maka na asị na-eto dike na nke o mere o mekwa ọzọ. Na nna sị ya daalụ ọlụ abụghị na enweela ezigbo ọnọdụ nchekwa na steeti Enugu, mba. Daalụ ọlụ nna sị ya bụ nnọọ maka ichepụtagodo echiche n'ime ihe dị otu a, na-abụghị ichewe ndị gọọmenti etiti na ebe ọbụla a na-enwe nsogbu maọkwa na ebe ọbụla ndị omekome na-akpa mkpamkpa na steeti Enugu echewe dị nọọ mgbe ndị ọrụ uwe ojii natara ọda n'aka ndị isi ha site na Abuja tupu achụwa ndị omekome. Ụdị ihe a bụ ihe anyị na-ele anya na ndị gọvanọ niile nọ n'ala Igbo kwesịrị ịmalitela wee mewe kamgbe afọ ole na ole gara aga. Ugbu a ọkwa ụdị ihe a ka anyị lewere anya ya wee lewe anya ya kamgbe ọtụtụ afọ gara aga. O nweghị onye gọvanọ ọbụla o metụrụ n'uche iwepụta ụdị atụmatụ a makwanụ iwepụta ụdị ọrụ dị otu a wee ruo mgbe nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu wepụtara otu ọrụ nchekwa Eastern Security Network. Ụfọdụ ndị mmadụ asị na o meela arụ. Ụfọdụ ndị anyị kpọrọ ndị ọchịchị anyị mgbe ahụ wee wepụta otu ọrụ nchekwa nke ha bụ ndị Ebube Agụ. Anyị na-ahụ ka ihe niile ahụ siwe na-aga kamgbe ahụ. Mana dịka ya bụ aka na-achị steeti Enugu si wee kwadokwa ndị a bụ ndị Forest Guard, ndị ọrụ Forest Guard nọbụ anọ na steeti Enugu, mana ụdị agbamume a ọ na-agba ha ugbu a, ụdị ngwaọrụ na akụrụngwa a ọ na-ebunye ha ugbu a, ana m ele anya wee na-ekpe sị na Chineke nna ga-agọzi mbọ niile ha na-agba ka ha bụ ndị omekome ndị a na-achụ ka a na-enwetakwanụ ha ma na-ekpochapụ ha. N'aka nke ọzọ, ụfọdụ ụmụnne anyị na-akọwasị na ọ bụrụ na ihe gosiri anyị bụ eziokwu na ya bụ Gọvanọ Mbah gbalịrị, mana na uche ha na ụdị ha abụghị ihe kwesịrị ị na-ebupụta n'efere mba ụwa, maka na ihe ọbụla ị na-eme gbasara ọrụ nchekwa iwe buru ya pụta n'efere mba ụwa, na o doro anya ma ndị ahụ ị na-ezoro ha, ndị kwesịrị ị na-ezoro ya bụ ndị ị na-achọ ịnwude, na ha ahụla ka isi wee kwado ma ha ga-alachikwa azụ wee gaa kwadogharịa onwe ha. Ụfọdụ wee na-akọwasị na ya bụ gọọmenti iwepụta dị ihe onyonyo wee sewe wee na-akọwa ụdị ha niile ha na-akọwa ebe a, na ọ pụtara na ọ bụ nnọọ anwansị ka ha pụtara ime, na o gosi na ọ dị ha n'uche na ọ na-anụ ha ọkụ n'obi ikpochapụ ndị ahụ a na-ekwu maka ha. Ma dịka
ya bụ gọvanọ Mbah mere ihe a, ọ pụtaghịkwa na udo adịla na steeti Enugu, ọ pụtaghị na ala ajụọla oyi. Maka na-etufughị oge, o nwere otu ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nyoo anya na ya ugbu a, bụ ihe onyonyo si na okporo ụzọ si Abakaliki wee gawa Nsụka na ya bụ steeti Enugu, bụ ebe ama ama ndị ntọ a na-ekwu okwu ha na-enye nsogbu kamgbe ọtụtụ afọ gara aga. Ọnọgide ọ dịka gasị na ya bụ ụzọ ajụọla oyi, ọnọgide ha ebidokwa. Ihe onyonyo a anyị ga-enyo anya na ya ugbu a pụtara site na ya bụ ụzọ Abakaliki ụnya bụ mkpụrụ ụbọchị nke 4 nke ọnwa Disemba n'afọ 2025, bụ otu ụgbọala ndị Chineke napụtara n'aka ha bụ ndị ntọ. Dịka a na-akwụsị ha, ekweghị ya akwụsị, ha wee gbawa. Ha bụ ndị omekome wee wụwa ha mgbọ. Ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo na nkenke oge. Ka m pụtakwanụ. Ọkụ ikiritala ya bụ ihe onyonyo. Asị m kwuo, ana m asị ya bụ aka na-achị steeti Enugu, ezi ọrụ a ịmaliterela, biko ya enwekwala ihe ọbụla ga-akwụsị ya. Maka na onye ọbụla ahụla na ndị a na-ekwu maka ha bụ ndị iro anyị, ndị na-achọ ịchụpụ anyị n'ala Igbo, bụ ndị Fulani. Onye ọbụla ahụla na onweghịkwa ka ha si wee dị nkwadobe ịkwụsị ya bụ ihe nke ha na-eme, ma ọ bụghị ma ndị ha na-achụ kwụsịrị ha n'ike. O wee bụrụ ihe o ji wee dị mkpa na ndị gọvanọ ndị ọzọ niile nwere na steeti ndị ọzọ nọ n'ala Igbo kwesịkwara ịṅomi otu ọrụ a Peter Mbah bidorola ugbu a. Maka na ndị a na-ekwu okwu ha bụ ihe ahụ a na-asị achụ nwa ewu n'ubi ọ ga n'ọba. Achụpụkwa ha na steeti Enugu, ha ga-abakwa na steeti ndị ọzọ, makwa n'ebe ọbụla ha hụrụ ohere, ha hụrụ ime ọhịa, ha ga-ezokpunye. Wee na-asịkwa ya bụ gọvanọ Peter Mbah, biko nụ, ọ bụrụ na ọ ga-ekwe gị na ndị gọọmenti gị, ihe ọbụla a na-eme gbasara ihe ndị a ga-ewepụke na ihe onyonyo n'akụkụ. Maka na ihe anyị chọrọ ịhụ abụghị mmadụ ole ejidere ma mmadụ ole egburu n'ime ha. Ihe anyị chọrọ ịhụ bụ na Enugu steeti adịla mma, na ịtọ mmadụ akwụsịla, makwanụ na o beela nke ukwuu. Ọzọ dị ka ibe ya bụ obere atụmatụ m nwere nsị ka m kwupụtakwa. Ọ bụrụ na gọọmenti na-achị Enugu na ndị gọọmenti ndị ọzọ nọ n'ala Igbo ga-anụ ya, unu elelekwa ma ọ ga-arụ ọrụ. Bụ dịka ndị forest guard a na-ekwu okwu ha, ana m eche na ọ ga-amakwanụ mma na-achịnye ha, achịta ụfọdụ ndị ọrụ nchekwa ndị ime obodo dị iche iche na be anyị, ndị ma ụzọ niile nọ n'obodo ha, ndị ma ọhịa niile nọ n'obodo ha, bụ ndị ga na-akpọgharị ha wee na-aba ebe dị iche iche, bụ ebe ndị ahụ a na-ekwu okwu ha na-ekweghị mmadụ baa. Ana m eche na ọ ga-enye aka nke ukwuu. Ọzọkwa bụ, ọ bụrụ na a ga-ewepụtanwu ihe dịka akara ekwentị bụ emergency number, nke a ga-asị na onye ọbụla hụrụ ihe dị otu a n'ọhịa maọkwanụ n'ụzọ ọbụla, ya kpọọ akara ekwentị a ozugbo, ya gwa ha ihe ọ hụrụ. Ana m eche na ụdị ihe dị otu a ga-enyekwa aka na ya bụ ọrụ. Maka na otu ọbụla isi wee zụọ akụrụngwa, otu ọbụla ego ole ọbụla imefuru na ị na-azụ akụrụngwa, ma onweghị ndị obodo ndị na-enye ozi gbasara ihe ha na-ahụ n'obodo, ana m eche na ya bụ ọrụ nwekwara ike ọ gaghị amịtacha ụdị mkpụrụ a na-ele anya na ọ ga-amịta. Ya bụ, ọ ga-adị mma a na-arụ ya bụ ọrụ ka emekwa ka ndị obodo mara na onwe ihe ọbụla ị hụrụ gị kwuo, gị kpọtụrụ akara ekwentị dị otu a. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala etu esi eme ya, denyere anyị ebumnuche gị, otu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso obere anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo ya, pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma, njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise.
ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.